N'ebe na Catholic n'ime chọọchị aka ebe izu ori n'ime chapel. N'ime chapel ego edebe n'ebe na offering box na chapel. Religion ka oke na-ekpe Catholic church ka na-ekpe. ị na-ekpe Catholic church. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Aka kparala otu nwa ikorobịa onye aka ntụtụ bụ onye nke werela ịgagharị n'ụlọ ụka dị iche iche ma na-ezuru ihe ndị mmadụ dewere Chukwu wee mere aka ọrụ. Nke a mere n'ụlọ ụka ama dịka St. Alphonsus Catholic Church nke steeti Anambra, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ndị ụka ndị jidere ya na-agba ya ajụjụ ọnụ. Dịka o siri kwuo, ọ kọwara na ọ bụ na mpaghara ụlọ ụka ahụ ebe ndị mmadụ na-aga ekpe ekpere bụ nke ama dịka chapel n'olu bekee ka ya banyere wega zuru ego onyinye nke ndị na-abịa ekpe ekpere na-tinye n'igbe onyinye dị ebe ahụ, ma gakwa n'iru wee kwuo ụlọ ụka ndị ọzọ dị iche iche ebe ọ kparala ya bụ ajọ agwa ahụ. Dị ka ya bụ nwa ikorobịa sikwa wee zaa mgbe a jụrụ ya okpukperechi o kwere na ya, o kwuru sị na ya bụ onye ụka Katọlik, ma gakwa n'iru wee kwuo na ọ bụ ebe ahụ ka ezinụlọ ya nọ wee mụ ya. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwa ikorobịa ahụ dịka a gbara ya ajụjụ ọnụ n'ime ya bụ ụlọ ụka. Ka m bịakwanụ. Ka anyị bido with your name. Kedu afa ị? Afa m bụ Ụzọchukwu Igwe, Onye ebe? onye Awụ Idemmili n'Imo steeti. Awụ Idemmili n'Imo steeti. Yes, sir. Yes. Kedu ife ije eme na St. Alphonsus Catholic Church? Aga m zuo ori na Box Chapel. Ị ga-azụ ori ebe a? Yes. Ka ebe izu ori a? Na St. Alphonsus. N'ebe na Catholic n'ime chọọchị aka ebe izu ori N'ime chapel. n'ime chapel ego edebe n'ebe na offering box na chapel. Apart from that, izu ori n'ụka. Yes, Ka ebe sir. ọzọ izu ori? Na Our Ladies nke Umuoji. Our Ladies Catholic Church. Yes, sir. Abidu Umuoji. Yes, sir. And you were caught. Yes, sir. So if I make bụ izu ori na Catholic Church, na churches. What is your religion? What is your faith? Your religion. Okay, na-ekpe? Catholic church ka na-ekpe. Ị na-ekpe Catholic Church. Yes, sir. Ị na-eje ori na Catholic Church. And of all places in the chapel, ị ga-etinye na chapel ka ị na-ezu ezu. Do you know what you have done to yourself? If ime bụ ịkpụ charcoal, hot charcoal bụkwasị n'isi, you have brought condemnation and curses upon yourself. Na ịchọsi ebe iyi eje ori n'ụwa ọ bụ na church, bụrụ na ebe na-eje ekpere Chukwu, ayọ Chukwu for mercy and for grace. Na the chapel of the church ka ije ejezu ego. What do you think will be your fate? And you are not of any other faith. You are of the Catholic Church. You are born into a Catholic family, right? Yes, sir. So you know the implication of what you're doing. May the Lord have mercy upon your soul. Even the Emelogi video is not for your own sake. It's for the sake of people who will see this video, so that they know that they are looking at the face of a thief, and the worst kind of thief, a thief that steals from the church, from the chapel, from monies that have been offered to God. Let them know that because that's the worst kind of stealing I can ever imagine. May the Lord have mercy on your soul in Jesus' name. Amen. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ihe onyonyo a ikiriri ugbu a butere nkwumuche onye dị iche iche n'etiti ụfọdụ n'ime ụmụnna anyị bụ ndị kiririla ya. Ụfọdụ ndị mmadụ na-asị na ihe ndị ụka mere ebe a ijide ya bụ nwa ikorobịa wee kpụpụta ya gbaa ya n'anwụ ka ụwa hụ ihe ọjọọ o mere na ọ maka, n'ihi na ihe ọjọọ abụghị ha na-ezobe ezobe, na ihe ọjọọ onye ọbụla hụrụ ihe ọjọọ kwesịrị ibupụta ya ka ụwa hụ. Ebe ụfọdụ n'ime ndị ọzọ sikwanụ na ndị ụka emeteghị ya bụ ihe nke ha mere chacha,
dịka ha si wee na-ekwu n'olu nke ha si na ihe eji wee mara ụka bụ mgbaghara, bụ forgiveness n'olu bekee. Wee na-asị na Jizọs n'onwe ya, na mgbe ụmụazụ ya jụrụ ya kedu ugbo ole ka mmadụ ga-emejọ anyị tupu anyị abụọ ya ọbọ, na ọ sị ha na ha ga-emejọ unu ugbo 70 ruo ugbo 7, bụ 70 times 7 times. Ha wee sị, ma kedu nke bụ na nwa ikorobịa na o zuru nnọọ ori na ụlọ ụka akpụpụta ya ka emebo ya. Ebe ndị ọzọ na-asịkwanụ na ọ bụrụ na ndị ụka achọghị ịta ya bụ nwa ikorobịa ahụhụ, makwanụ ịkpọpụ ya n'aka ndị uwe ojii, makwanụ n'aka ndị gọọmenti ka ọ taa ahụhụ ajọ ihe o mere, na ha ekwesịghị ime ya ihe onyonyo a wee wepụta na ọ bụ mmebo ka ha meboro ya. Mana kedụkwanụ nke anyị ma, ihe anyị nọ ebe a bụ ihe ọbụla anyị hụrụ ihe na-eme na be anyị wetara unu ka unu soro anyị wee hụrụ ya. O wee bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala na etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị etu hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu. Ị na-eche na ndị ụka metere ya bụ ihe nke ha mere, ka ị na-eche na ekwesịrị ịgbaghara ya bụ nwa amadi n'ihi na ọ bụ n'ụlọ ụka ka o zuru ya bụ ori? Deere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji. Ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button. Ya mara gị mma onye nke m, udo dịrị unu.